ego dị otu nde naira maka onye ji ya kachasị bụ onye na-akọ ugbo ji ya kachasị na mmemme iri ji ọhụrụ nke mbụ na Anambra steeti emere n'afọ gara aga. Maazị Chigozie ha na-enebe onye akwa eze tụrụ ya bụ ugo mmeri n'aha kansụl Anaọcha maka na ji ya kachasị wee buo ibu ọ na 100 kilogram na 15 na ya bụ mmemme ahụ. David Okpokwasịrị pụtara anyị akụkọ a. n'afa gọọmenti steeti a ka onye isi oche ọchịchị nchere oke nke okpuru ọchịchị Anaọcha bụ Maazị Gerald Ọzọ nọrọ kwuo na gọvanọ Soludo bụ onye ebumnobi ya nakwa onye kpọrọ ọrụ ugbo mkpa ma kwue na ọ bụ nke a ka o ji eme ihe dị iche iche iji gbaa ndị ọrụ ugbo ume. Maazị Ọzọ gara n'ihu wee kwuo na ya bụ ntụrụ ugo bụ nke gosipụtaziri Anaọcha dịka ndị eji ụgwọ agba izu n'ebe ọ metara ịkọpụta nri azụnwụ steeti a nọrọ kwee nkwa na ndị isi ọrụ ya bụ okpuru ọchịchị ga-aga n'ihu itinye n'ọrụ ebumnobi dị iche iche nke gọọmenti Soludo iji kwalite ọrụ ugbo na ya bụ okpuru ọchịchị. N'okwu nke ha, eze ọdịnala Akwaeze bụ obodo ya bụ DGC Igwe Christopher Ọkpala bụ onye ode akwụkwọ ya nọchitere anya ya bụ Chief Pius Mbanefo nakwa onye isi obodo nke ya bụ obodo bụ Chief Ostal Demba nọrọ n'otu too gọvanọ Soludo maka mbọ ọ na-agba ịkwalite ọrụ ugbo na Anambra steeti ebe ha kwere nkwa ịgazi n'iru n'ịkwado ndị ọrụ ugbo n'ụdị nke ha. Maazị Anene n'akụkụ nke ya bụ onye kwupụtara ọṅụ ya were na ya bụ atụmatụ ma kwe na nke ahụ ga-agbazi ya ume ịga n'iru n'ịkọ ọrụ ugbo. Ya bụ mmemme bụ nke dọtara onye isi ndị ọrụ na ya bụ okpuru ọchịchị bụ Oriakụ Modlin Eze Okeke nakwa ndị ọzọ eji okwu agba izu na ya bụ okpuru ọchịchị obodo nakwa ndị enyi na ndị ikwu na ibe nke nwa amadi ahụ tụrụ ya bụ ugo. Site n'isi ụlọ ọrụ okpuru ọchịchị Anaọcha nke dị na Nnewi, abụ m David Okpokwasịrị maka akụkọ ụwa ABS.